kpọtalụ m nwunye m obodo oyibo mana ya na-abọ wee bili wee sị ya chọọ ihe ọ ga-eme ọ na-akwụghalị na-enye time for 6 months ya kwuo ihe ọ chọrọ ime ka tren enye ka o mebe na ada anọ nkịtị n'obodo oyibo ọ sị m nne this girl couldn't make any choice o nya wee jila aka ya wee chọtali ya ọlụ o jee ebe afọ lụọ ọlụ after 6 months ọ sị na ya laikere ya achọtakwali ya ọzọ ọlụọ sịkwa na ya laikere ya wee sị ya isi na o nwere ife ị chọrọ ime as a human being ọ sị na o nwere ife a chọrọ ime kama na ọ na-anyị ya ọnụ alọ ikwu ya wee sị ya kedu ihe ọ nọ dị eke ya bụ ya gwu ya o wee sị na ya chọrọ ije gụọ akwụkwọ na ya chọrọ ije mụ ka esi anya plane na ya chọrọ ibe pilot ya wee sị pilot ọsị ya wee sị ije na pilot bụ ọkụ agba ngaranya o na ọ bụrụ obele ego ka eji azụ mmadụ na skuulu ihe gbasalụ ibugodu injinia wee sikwa nke a wee pụta nke ife na-akọdo ihe a ya wee sị ya na ya ma nkwụnwe ụgwọ ya kedu ka ndị bụ na-esire wee kwụnwuru gị ụgwọ ịmụ pilot ọ bụrụ nyanwa ga-akwụrụ gị ụgwọ a ga-eji tren gị wee nyaba plen ya wee sị ya na ya ma mmenwunye n'igwu eziokwu na ya na-astrọgụ n'obodo na ịma na ego obodo bụ ịkpata ịkwụsịa bills na ife ga-afọ na enwere isi na ya ma mmenwunye andị na akwụkwọ ga-ezube ezu iji sponsọ ọ ga-emesi aka ịkwụba ya wee kwasị anya ọgba nkịtị after 2 days ọ bịakwute esi ya enyi akpọgo ndị be ha na ndị be ha si na ha ga-enye aka kafa na abụọ wee ịmagolo ya na-akwụ sọm kafa na-akwụ sọm ka e wee zụọ ya ya wee sị ya stil ya ma mmenwunye o ya ma nnụta nwaanyị ka ya na ndị ọga ya na-azụkwa nwunye na ihe a bụ ihe ọ ga-abụ echi niile kịta febido welu gwabi okwu na ya ma mmenwunye ọ sị m nna ọkwa na ya pụzi ọlụ dis girl a na-akwụgharị ya kpọọ ndị be ha si ndị be ha ọ bụ na ọ mara ife ọ ga-eme na fanyeli ya aka na ya laikiri ife na-eme no ya na-agwa ha eziokwu na ya ma nzu ya ka o jee mee piloting m nna ọkwa na ya o wee bidozie wee chịkọba ndị friends o ụmụ agbọghọbịa ndị anụnwa gbafụtasịrị na di o ya na fana abụọ bido kwụba ya jebe ọlụ ọchịchapụ andị n'ifefa na-eme bụ from house to house ka fa na-eje eje ebe onye taa echi niile eje ebe onye ebe a na-ana akụ asịrị so na fa abịago bie ugboro na abụ ya wee kpọnya sị ya laikiri difference ị na-ekip o na onwe ka ọdụ na nwaanyị na-anụ di na ndị ada anụ di na-akwụ na fa ga-akpọpụtakwa gị na di o si na nwaanyị amara ife ka a na-akpọpụta na di na nwaanyị di ada emete mma ka a na-akpọpụta na di na o nwere ife ga-emegide ka ọ kpọpụta ya na di ole sizikwa m ya chọọ ya gbakwa nkịtị o wee luo one day ya wee jebe ọlụ lụọ n'ụlọ ọlụ arụbido nwụbi ya na enwetara onwe ya wee nalụ excuse wee nataba ya na-abalute o na afụsigo moto ndị friends ya ka ọ pakisi na irubie ya sị oke na-elute nso wee na-anya n'azụ ụlọ wee fụ anụ ụnụnwa a na-akpọ lakuna so nke anụnwa a na-etinye leftover foods ka lakuna na-ada achọba o lakuna wee bịa wee kwatuo nke ha wee nọlebe afọ na-esi ọnwụ ka ọ fọsasịa nri duna ya wee libie ka a na-abatanya wee fịa wee sizie azụ ụlọ chụlụ dị lakuna ọ gbafeluzie nyebu itezie dị gabeji setisie dị gabeji instead ya ga-agbazigezie si front door wee baba na wee kpọpezie the back door wee si the back door wee na-abanye o ka a na-abata na TV na-eme ozugbo afọ one of the girls ya kwatugodu TV afọ ka anyị n'ihe ọ na-ekwu o wee bụrụ na one of them na-agwa ha something n'ife anụzikwa ebo gịnị ịmalụ what of this house ibi ya wee ji nwayọ wee wepụta fon ya o wee bido wee rekọdụ ba o ọ sị ya na asị ịmalụ what of this house ibi ya na ọ bụrụ na di gị jụ na ọma nzụ gị ka ime piloting ị chọrọ ime gbasa this man o na ọ bụ na unu lee dis ụlọ kịta na unu ga-eleti ezigbo ego ọ bụ na unu leti ezigbo ego wezelu the money wee tren onwe gị nne ya mụrụ ka nwoke ga-esi wee nụ nwaanyị jụ na ọma ntrenie nke ọzọ wee sị anọ ihe a ka di ezuzulu ya wee mesie nye ka ekwu kedu ife bụ na ọma nzụ gị n'akwụkwọ kpọtago obodo oyibo ka ikilibie ọ sị m nne na etu ka si bulu anya n'aka nọzala ebe afọ na-ege ihe ha na-ekwu o nwunye wee sị the girl ka ebe isi na m ga-eje ka fa bịa gwa m ife this very building what o wee kpọbalụ nwunye adreesị ebe ọ ga-eje
ka o nweta ndị ga-eme ha. Si in fact na aka ji nọmba ofu chọbazi anya na fon ya chọta wee nye nwunye si akpọ the guy. Ọ bụrụ na di ejebe ọlụ ya kpọọ the guy ka ọ bịa cheki eji ụlọ ka ọ mara ife ọwọtụ. Then na the guy ga-emekweli investigation mara ife ndị ọzọ di ya nwere. Na ọ bụrụ na ekesie fancha na ọ ga-enwe enough money iji gaa school nyesie ebe a nọpụta. Wee sị ha na ya afụgo ihe unu na-eme, unu congratulations. Unu bịa be mmadụ na-agwa etu ọ ga-esi wee divorce die wee lee ụlọ die wee kee ego. O si ọkwa ya gwa gị na nwaanyị na-anụ di na ndị ada anụ di ekwesịrị ịkwụ. Ọ ihe aka gị na ndị friends gị na-eme, nsogbu adọrọ. Emesie kpọọ dị gị ka ọ bịa nene ka amala ego n'ụlọ bụ. Na m fụrụ na ị bịara obodo inu di. Ị bịara obodo inu di at all. Ọ sị m nye ewelu fon ozugbo kpọọ ndị be ha. Ndị be ha na-eti si gịnị onye zilie onye gwalịa. In fact nya azụzikwunye n'akwụkwọ nya agụzina ya jee chọọrị ọlụ ndị agụrụ akwụkwọ ya jee chọọrị ọlụ ndị melụ gịnị. Ọ sị m nne ebe afọ ka a nọ wee sị nya anụsigo nya kpataghị obodo oyibo. Yes na ịka ji landed wee nọlụ mana ọkwa ịfụla akwụkwọ nya tiri gị nya ga-akansụl ya. Yes ijiziela aka gị sọfa wee nweta akwụkwọ ka ị wee malụ ka o si atọ. Ọ ga-abụ inwetasie nya bụ akwụkwọ ịnụzie di ọbịa ka ọ chụpụ gị n'ụlọ igolo. Ya sị na ya da anụzi. Nọmba 1 ma nzunwe ka o mee pilot. Nọmba 2 na o nwere ife ọ chọrọ ịlụ. Nọmba 3 na ya gwara ya na ndị akwụzi n'ọjụ na o nwere ife megide ka ndị pụọ na ndụ ya. This girl na-ahịa ọyọrị agbogo ọyọrị agbogo. Ya sị ya na ya da anụzi ya jebele onwe ya na ya da anụzi. Ya si bie pụọ ka ya na-ekwu. Ndị be ha kwa mbọsị fon ya na-arị nga na-ahịa ya na ọnya bakwa sef na ya ma mba plane. Ya mba plane ọbụla ọ bụ ya nwaghị anya ya. Chineke ihe gwụwalụ. Chee ụfọdụ ụmụ nwaanyị echukwubelu na ebele. Mana ife ọ chọrọ ịma bụ ọ bụrụ gị ga continue na-anụ this girl. Ọnya gbaghalị ya ka ya na ya na-abọ bili. Ọnya gbaghalụ this girl na ka ya na ya na-abọ bili ka ya na-ajụ m. Chai ike gwụlụ ike gwụlụ. Ofe ihe m chọrọ ịgwa unu bụ na mgbe ọbụla ibu n'obu ka ibi obodo oyibo hapụ nwoke mgbe ụfọdụ ọ da wọkụ. Oh yes. Ọ bụrụ alụ na onye ị na-anụ afọ ị na-anụ na aka ya kwụ ọtọ na o nwere onye o megidegolu na o nwere onye o megolu ụdị ihe a ị chọrọ ime. O nwere ihe megide ka that your plan work. Olesi ma onye afọ onwego ka o si bigheli aka then that plan might work. Ọ bụrụ kami ọ bụrụ etu Chukwu si wee chi iti afọ ịghọtago. Oh yes. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.